ama ewetara unu akụkọ ọma. N'oge na-adịrị anya enwe extra states that will be added to the southeastern states of the Igbo tribe. States a na-akpọ Anioma states. And these states will comprises of the Igbo people in Delta states and in Edo states. The Igbo people in Delta states has finally remembered, saw that the war has ended, and they have decided to embrace their tribe. They have decided to come back home and embrace their tribe. Same with the Igbanke people of Edo states. So we'll be having another state known as the Anioma states. Shine. Offers in the river states, all in the river states, and some parts of Akwa Ibom. Halataba jeno gwa Chukwuemeka onye River States, onye Ikwere si no bụrụ onye Igbo. Chukwuemeka na-asụ Igbo, Chukwuemeka na-akpọ Chineke. Jeno bịa na ọgụ alụsigo ọgụ ha batabazie. Na ha batabazie na alụsigo agha. They should not be cowards. They should come back